ezinụlọ Nwadeba ọ bụrụ na unu nọ ebe otu dịrị Jesu tata nwoke nke asatọ n'oge na-adanyeghị n'emume afọ nke atọ n'arụ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata na aja nke maasị tata chi na oruche na-enye Chineke ekene n'isi Teresa Okwuchi Ekpe onye nke na-eme mmemme ọkụ arọ 413 eji were mụọ ya 93 years old. Ndị otu ndị Charismatic Renewal ndị nke parish anyị na-arịọ maka ebere Chineke nchekwaba ya na amara ya n'isi ndị otu ha niile wee na-ekenekwa Chineke ka ekpere nke ha kpere nnyaa n'ụlọ ụka ebe anụnwa ka o si wee gaa ọfụma. Frank Okoye na ezinụlọ ya na-enye Chineke ekele na-asị happy birthday n'isi nwunye ya Louisa Okoye na-ayọkwa ka Chineke na-agọzi ya na-echekwaba ya. Francis na Dorothy Akpamgbọ na ezinụlọ ya na-ayọ maka ihe ha bụ n'obi wee na-ayọkwa nchekwaba Chineke n'ezinụlọ ya. Chi na oruche na-enye Chineke ekene ka sọjiri nke iru ka oruche benda dị mmụọ mere iji wee gaa ọfụma na-enweghị nsogbu. Ezinụlọ Abekobe na-enye Chineke ekene ka Chineke si wee duo ha wee jee wee nata ihe niile mere n'isi ọnwa ndị nwoke Fidelis Abekobe were gaa ọfụma na-enweghị nsogbu. Priscilla Abekobe na-asịkwa happy birthday n'isi Louisa Okoye na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi ya. Helen Ebuniwe na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke n'isi Robin Ebuniwe na Louisa Okoye ndị nke na-elote mgbe eji were mụọ ha wee na-ayọkwa ka Chineke mee ihe ha bụ n'obi. Chinedu na Chigozie Nwadeba na-enye Chineke ekene maka ngọzi Chineke n'isi nwa ha Chizaram onye mmiri Chukwu nyaa ha wee na-akụbata ya n'ụlọ ụka tata ka Chineke na-ere ha nwa ha anya gosi ya ụzọ ya
Roland na Chinyere nlem ụwa na-enye Chineke ekene ka Chineke si were duo ha wee jee ihe niile mere n'udo na ọṅụ ọga ọfụma n'isi ọgọ ya nwoke nke ejere kwa na Naịjirịa were kwa oghere a wee na-ekene na-asị ka Chineke gọzie ndị St. Eugene niile ka anyị si wee n'olu ha gbatara ha ọsọ enyemaka. Ezinụlọ Nwadiokwu na-ayọ maka mkpụrụ obi Collins Ụbaka Nwadiokwu. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi Sirina nwanyị mma ebe ebulem. Kalista Ebere Ezeokoye na-ayọ maka mkpụrụ obi mama ya Teresa Ezeokoye. Philomena Chinyere Ọkpala na-ayọ maka mkpụrụ obi Edwin Okeke Ọkpalaugo. Ezinụlọ ndị Baba Ekobe niile na-ayọ maka mkpụrụ obi Fidelis Chukwuka Dibia Abekobe. Fidel na-ekene ọmụmụ ya na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Teresa Ezeokoye. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi Febia mmadụ ka eji aka Eze Iruka. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maazị tata bụ ụkọchukwu Obi Ajụnwa. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ na okwukwe.
n'iru Chukwu gọzie unu ya gazie unu ụbọchị taa mara anyị niile mma n'aha Jizọs. Taa bụ abalị 2 ọnwa Maachị n'afọ 2025 bụrụkwa izuụka nke 8 n'oge na-anaghị emume. Anyị na-ekele Chineke maka amara ọma ya, odudu ya, nchekwa ya niile. Anyị na-asị otuto niile bunye elu niile ọdịda mmadụ na-eburu nke n'aha Jizọs. Na Damisa anyị na-echeta ndị na-ere echeta ha ma ndị na-anyị kwere mkpa na anyị ga na-echeta n'ebere na ndị na-ebu n'echiche na anyị ọrụ ndị fara na-echeta ha n'ebere ka site na Damisa nke a ka Chineke onye na-ahụ n'ihe ha na nzuzo kpatara ha ọsọ enyemaka ma mezoro ihe bụ n'echiche ọma ha niile site na Kristi onye nwe anyị. Anyị niile gbakọrọ ebe a ọtụtụ anyị nwere n'echiche ọma ndị anyị jupụta na ọtụtụ ọzọ anyị ga-atụsi ala tinye ha na-ayọkwa n'isi nna anyị bụ Francis ka Chineke wetara ọgwụgwọ nsọ ka ọ na-ahụ maka mkpụrụ obi. Oh,
nzukọ gị udo ka o wee na-aṅụrị ọṅụ n'ife gị site na adịmara Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị dịka n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ruo ụwa niile. Mgbe a yọchara ihe na nkata ka ifuribe ya na-apụta, otu ahụkwa ka ịgba ọrụ dị na mmadụ si egosi onwe ya n'okwu ọnụ ya. Otu esi eji ọkụ elegha aka ọrụ onye ọkpụ ite ka esi eji okwu ọnụ mmadụ elegha ya. Eji mkpụrụ osisi ala mịtara were amata otu ubi ebe osisi ahụ pulitere siri dị. Otu ahụ kwa okwu ọnụ mmadụ na-egosi ihe dị ya na mmụọ. Enyela mmadụ otito tupu o kwuo okwu, n'ihi na ọ bụ okwu ka eji elegha mmadụ. Okwu nke osepụrụ abụ ọma na azịza. Ihe anyị ga-aza: Onye nwe anyị, ọ dị mma inye gị ekele. Onye kacha elu nkwe otito, bịakwa na-ekwupụta obiọma gị n'ụzọ ụtụtụ, bidokwa n'abalị na-ekwupụta ịdị mma gị ruo na chi ọbụbọ. Inye gị ekele. Bịakwa maa mma dịka nkwụ, ọ ga-etowapụ dịka osisi sida nke Lebanon. Ndị a kụrụ n'ụlọ nke onye nwe anyị ga-eto ogologo maa mma n'ogige nke Chineke anyị. Jupụta na ndụ gbasịkwa ike, na-ekwupụta ka onye nwe anyị si akwụba aka ọtọ. Nkume m, onye na-abụghị na-ebughị ọrụ ọbụla. Wow.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Mgbe ahụ, nke a bụrụ ire ure yikwasịrị ereghị ure. Mgbe ahụ, nke a bụrụ ịnwụ anwụ yikwasịrị anwụ anwụ. Mgbe ahụ ka a ga-emezu okwu ahụ edere n'akwụkwọ nsọ sị, eloola ọnwụ na mmeri. Ọnwụ, ole mmeri gị? Ọnwụ, ole ebe ụfụ gị dị? Ụfụ ọnwụ bụ njọ. Ihe na-enye nju ike bụ iwu. Ma ekele dịrị Chineke onye nyere anyị mmeri site n'aka onye nwe anyị Jesu Kristi. Ụmụnna m hụrụ n'anya, guzosie n'ike n'okwukwe unu. Kwụrụnụ chịm n'ịrụ ọrụ nke onye nwe anyị. Unu maara nke ọma na mbọ unu na-agba abụghị ihe efu mgbe a gbara ya n'ime onye nwe anyị. Okwuke, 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 oseluwa. Jesu tụrụ ụmụazụ ya ilu sị, onye isi ọ pụrụ ịdụ onye isi? Ọ bụrụ na ya nwaa anwa, unu chere na ha mmadụ abụọ agaghị adaba n'obi? Nwata akwụkwọ adịghị aka onye nkụzi na-akụziri ya. Mgbe nwata akwụkwọ mụtachara ihe dum akụziri ya, akwụkwọ ọ mụtara ga-aka nke onye nkụzi ya. Ma gịnị mere iji legide anya na nwiriiri ahịhịa dị n'anya nwanne gị
ma ị chọpụtaghị ibe osisi dachiri anya nke gị. Olee otu i si hụ ọnụ isi nwanne gị? Nwanne m, ka m tụchapụ gị nwa irighiri ahịhịa dị gị n'anya mgbe gị onwe gị na-achọpụtaghị ibe osisi dachiri anya nke gị. O mee ka etoo ya, burugodo ụzọ gbupụ ibe osisi dachiri gị anya ka ị wee hụ ụzọ ịtụchapụ nwa irighiri ahịhịa dị n'anya nwanne gị. Osisi ọma anaghị amịta mkpụrụ rere ere. Osisi rere ere anaghị amịta mkpụrụ ọma. A na-amata osisi ọbụla site na mkpụrụ ya. Anaghị aghọta ụdara n'osisi okwu. Adịghịkwa aghọta ụtụ n'osisi uke. Ezigbo mmadụ na-esite n'ihe ọma juru ya obi na-eme ihe ọma. Ajọ mmadụ na-esitekwa n'echiche ọjọọ furu ike n'obi ya na-arụ arụ ala. N'ihi na ọnụ ka eji ekwupụta ihe juru mmadụ. Oziọma The Lord is good, and all the time. The Lord is good. N'ihe ọgụ nke mbụ ga-esi na akwụkwọ Sira. Ọ sị gị chọọ ịmụta mmadụ dị, gị chere ka o mepee ọnụ kwuo okwu. Ọ sị, enyere mmadụ otito tupu o kwuo okwu, n'ihi na ọ bụ okwu ka eji elegha mmadụ. E nwere otu nwoke bekee anyị abịa mitin, emewekwe mitin, abịa jeneral, ọ ga-ekwu okwu, abịa AOB and any other business. Ọ dị ka ọ na-ekwu mgbe ha sị ehe ka anyị gbasa mitin, ewere ya kedu ya sị nwere m okwu. Adịbere owele aka ya ga-ekwuru ya ekwu ahụ. Ọ kakwa mmasị ikwu ha ekwu maka na otu onye nwoke ọ sị ọ ka mma si mechiri ọnụ dịka onye iberibe kara na imepere ọnụ kọnfrem ọnya. Ọ ka mmasị ikwu ga onye iberibe tata imepere ọnụ kọnfrem ọha ya eterese ya wụ ụfọdụ oge a na-esi n'ọnụ okwu amata mmadụ. Ọ bụ mgbe niile ka a ga-ekwu okwu. O nwere oge ị na-ekwesịghị ikwu okwu maka na okwu dị ka mmiri ozuzo. Ọ bụ mmiri niile zoro ga-echepụta efere ọbezana gị. E nwere mmiri ị ga-ehụ kwesị nke mmiri nwa ahụ n'ide ichepụta ya. Ọ bụ ya ihe a na-agwa anyị. Ị na-ekwu okwu gaa ha ị na-ekwu aha maka na e nwere ndị wụ ndụmahịa ya pụrụ nkịta na-achị ụka na mmadụ nkịta abụọ ya ha aga na ebido ndụmọdụ itinye onye ntinye ọnụ ebe onye ntinye ọnụ ebe onye ntinye ụka mana okwu a na-asa ha asa o ji amụ ọ na-amụ mana ka a sị ekwula okwu ọ wee gabịa n'ụlọ ị ga-ekwusi okwu maka na enwere ndị na-ekwu okwu ọbụla dị n'ụlọ. Enwere otu enyi nwoke
na Chile ebe m nọrọ before. This man ya na family nwaanyị a na-akụzi catechism ndị confirmation. Ọ bịakwa ọchị anya ekele ya ala, anyị kelekwa ya ala. Otu ụbọchị nwaanyị ya bịa sị m fada n'ike agwụrụ ya na marriage. Sị ọ gịnị mekwa? Asa di ya na-ekwu sọ n'ụwa Jizọs dị sọ na-ekwu. Sọ ọkwụrụ ike mụ na ya na-ede ekele ya sọ na-ekwu. Na ụmụaka ọ mụrụ ụmụ abụọ, ụmụ nwoke abụọ, ofu ike dị 18 years na nke dị 16 years. Ha na-ahụzi mma ha dịka onye dị too harsh on them. Maka na ọsọsọ ya ma na-ekwu okwu na ha di ya na-ekwu. Mana ebe dị n'ume masị ya madam onye nke mma Marcelo ahụ sọ Marcelo ke mma si ya nje ka anyị gaa n'ụlọ ka anyị agarụ n'ụlọ. Ozugbo bịa si ya Marcelo ya kpọrọ otu si ya lekwa ihe nwaanyị gị dịrị bịa. Ị ma na anọ m n'ụlọ okwu for 1 hour Marcelo ti ha ya wedo ya mere ekwugide m okwugide okwu asụ atọ ọgbara onye dị ya gbapọ ya si amasịrị si n'ụlọ aga m ala ụlọ ga ama ebe ikwu okwu na ige asị fọdụ mere ntị ya masịrị enwere ya nwaanyị okwu na ụmụaka na-etiti ya ọzọ ya nwere ekwu ya ekwu oge nne na-ekwu ya ekwu oge nna na-ekwu gaa nọrọ dị ya mechọ asị m fọdụ mere ha ntị ya kwu na nwaanyị ọ na-ala ike igbo ya hapụrụ ya gasị ga-ekwu n'ogbe na masị gị hapụrụ mmadụ ekere ọrụ igbo onye ọla gara ekwu sọrọ na-ekwu gaa ọkụ gaa mana ma ihe kọnsentreshọn ebe enwere ebe Jesu rụtụrụ aka n'ozi ọma ihe nọ n'oziọma ediga Jesu jiri ilu na-agba ụmụazụ o jechikarị ilu agba na onye isi ọ ga-edo onye isi maka na ha abụọ ga-eme gịnị enwere ihe na-agara mmadụ ka m sụọ ya n'obere ya ọtọwụ mkpụrụ ere gara nga Show me who is your friend, and I will tell you the kind of person you are. Ọ na-echọrọ ịpụ ndụ, na-echọrọ ịsọstin. Onye chọrọ ịga skuul ịgụ akwụkwọ, ọ dị mma isonye na-akwa bara. There's no way he does it. Ọ na-echọrọ onye isi kwuru, onye na-adịghị onye agabere ego. Maka na asị enwe ụlọ onye anya akara onye isi kwuru isi ekporo ya mana gị nwakwana isi kpukwere a na-eso onye isi ọ ga-awụ ọ na-echọrọ ịbụ ga-eso onye nwe ụzọ folohu n'oge soro onye nwe ụzọ ihe a nara ebe ọ na-echọrọ ịga afa chọrọ onye gara afa onye nwere idea ga-eduzi ka ahụ otu nke ọzọ maka na ilu nọ na ozi ọma taa aga m enwe nke ka mgbatu ala ọ sị osisi ọma anaghị amị mkpụrụ osisi ọma anaghị amị mkpụrụ rere ma ọ mkpụrụ ọjọọ ị nwere ike ịghọta ụkwa na osi akpara ọ dị kọnseptị ya ị chọrọ iwu ezigbo mmadụ ọ dịkiri n'iwu ezigbo mmadụ ị ga na-asụpụta ụmụaka n'usoro ijiri were ezigbo mmadụ ụlọ ya like about ụmụ generation ha eleghị ihe igwe n'ọnụ ebe anya na-eso ihe ị na-eme maka na enwere ụfọdụ ndị mara ya usoro nkụzi ya bụ ụmụaka ha na-eme copy and paste ha na-ele ihe ma ọ bụ ihe a na-edere ha ha emehọta ọ nwere ndị ga-ege were ipens were ha edere n'ihu ha everywhere ụmụaka mazi ma otu na-esi ete ndị gị maka na ha hụrụ ka ọmụ ihe na-eme ihe ọ bụla i nwere ụmụaka akọpị ya tupu eme mana nke ikwe n'ọnụ ụfọdụ oge ha na-eso ọ ya mere wọkman na-egwụrụ anyị
o ji enyi nwoke ụgwọ depita wame ya ka mụrụ depita ka ọ wụrụ ka nkọ depita ji enyi nwoke Jọn ụgwọ Jọn agagide n'ụgwọ Pita Jọn ụgwọ ruo otu Jọn akpọ Pita sị ịhụ na ya na-abịa tụmọrọ ka iwee gị enweghị ihe ga-eme ya hapụ ije ebe ahụ Jọn nwere nwatakịrị etoghi ala nọ 3 years. Sorry, Peter nwere etoghi ala nọ 3 years. Jọn abịara kwụ aka Peter dị enwe agwa Uncle John na manụ ya nwatakịrị Uncle John dadị m si na ya nọ ya maka na ụmụaka matabeghị etu atọ besọma ekụziri ya bụ osisi ọma ga na-amịta mkpụrụ ọma ọ na-enwezi ụma n'okwu ị ga-ahụ amamihe nọ n'okwu ahụ ị ga-ahụ eziokwu nọ na ya ọ bụ ya bụ ihe dị mana nke ọzọ ibe asị ka mkpụrụ sọmaraiza mama ka ọ sị onye osisi danyere n'anya a na-asị nwanne ya chere ka ya wepụ ya bịara ụmụ ụfọdụ oge anyị na-akpọ mmehie onye ọzọ a ga-ewepụta mmadụ ebe a anyị were mma akpọpụta onye akpọlite aha onye anyị bụ ma nke o mere na mkpọrọ eme ịdị na famili enwere ọkụ in my place ha mere married 5 years n'oyichi ajọ nke nwoke ya sochi nke nwaanyị na ajọ nke nwaanyị ya sochi nke nwoke enweghị na-ekwete n'osi ha na-ajụsi osisi ndị mmụọ ozi n'aka emegide ndị ebiri ide ma akpọrọ ya sị ya anyị na-eme gị anya ha awụ 5 years going to 6 years enwebeghị ihe mere na ajọ nwaanyị gị ọsọsi gị na ajọ kpọrọ ha abụọ gawa hospital agarụzie hospital agata test ụgbọala asociate the man went behind ya bụ ụfọdụ oge anyị na-eme nwa ya na-akpọ shifting blame adịghị azụ ọrụ onye a ị nwere ike welite mmadụ ka ịkọ ya ọrie mana ị na-akọ awa ụtọ siri ọ bụ ya mere ejisi gị wepụgodi nke dị gị n'anya maka na nwa onye ka mma na-azụ ọ ya mere na kọmuniti ndị mmụọ nọ enwe otu n'ime ha asị na mọnkụ anọ na-eme ọfụma na-akpa agwa ọjọọ asị ka enwe miti ka atụọ ya mmehie ime nwere ndị na-ala aka ka atụọ gị mmehie gị so ha ejikecha iwe miti okwuo nke mmanya too much aga were onye aja niile okwu akpa were na aja na-awụsị ya na-awụsị ya ndị mọnkụ ndị ọzọ Aba Moses, kedu nke mere aja na-awụsị na azụ ya sị na ọ ka mmehie esi mmehie ya n'azụ na ọ mmehie ihe na-awụ ya na ha niile na-ebe mmehie ha mụtara n'azụ kedu onye ga-ebu ụzọ ga-adịtụ onye mmehie na-awụle nwayọ ọzọ miti na agbata maka na onye niile nwere ụfọdụ ka anyị na-esi oge anyị na-akpọ onye ọzọ ya bụ n'ụbọchị taa nchịkọta okwu a na-agwa anyị ire anyị na siri ike. You can use your tongue to build your family, build a community, build a society. But in a ire, you can use this tongue destroy. A ga-eji ire gbuo mmadụ taa gbuo ya ya bụ ka anyị mụta n'ụbọchị taa na osisi ọma anaghị mkpụrụ ọzọ ka anyị na-akwado ịbụ ezigbo mmadụ ga na-amụta ihe ọma maka na site na ala ahụ obi ka ihe ọma na ihe ọjọọ niile si ahụ ka anyị niile ga-esi anyị n'ime na-apụta ka ọ wụrụ ihe ọma ka ngọzi Chineke rịbata anyị na-aga site na Kristi onye nwe anyị. Oh
ebere nke ndị nwere ndị nke mụrụ n'anya Chineke site n'ọnụ ya nwa gba akwụkwọ n'ụbọchị taa ka anyị ọnụ Chineke ka onye anyị amara anyị ga-eji were na-amịta sọsọ mkpụrụ ọma nke na-abụrụ ọrụ.
echiche otu ahụ ka mgbara na-emume echiche ọma nri na-esiri dị ugbu a ka ha nweta isi ala tinye ndị ọzọ na-akwa ezi Chineke dị ndụ anyị ụmụ ga-eburule mkpa anyị n'echiche ọma anyị were chere gị n'ihu biko ya ma ekpere ka anyị rịọ site na Kristi Onyenwe anyị.
Yohana ụmụnne m kacha mma nke unu bụrụ ihe ga-asọ Chineke na ndị ike niile na-anọ. Chineke dị ike niile, ị nyere anyị onyinye ndị a anyị na-ebute n'aha gị. Ị na-agụnyekwa ha n'ihe anyị bụ ụmụ odibo gị ji efe gị. Biko anyị na-arịọ ka ị were ebere gị mee ka ihe iji akwụ ụgwọ ezigbo omume wetara anyị ụgwọ nke ahụ dị egwu. Anyị na-arịọ ihe ndị a site na Kristi ọzọ. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwere nnukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụ ihe ziri ezi na-azọ ndụ na ị ga-enye gị ekele oge niile na ebe niile o na-adị nsọ. Chineke dị ike niile, onye dị ụwa n'ụwa site na Kristi dị ịhụnanya, onye jiri ihe ebere onwere maka mmehie mmadụ, kwere ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebighị ebi. N'ike anyị na-eso igwe ndị mụma niile nke eluigwe na-ekwu otuto gị oge niile mgbe na-asị nsọ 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 nsọ
anyị na-arịọ ihe onye ndị azụ ntụkwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebinye n'ahụ o jiri aka ya were mara were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị, nara anụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ ka a ga-ejuru nye maka unu. Otu ahụ gbakọsịrị n'ebe ha metụrụ anya anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto nwunye ya ụmụaka na-asị, nara anụ nke a ma ọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọbụ anụ ọnụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihe mmadụ niile, nke were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta ya.
Hymn 25. Ogeni
Wednesday and one abịanụ bụ Ash Wednesday ya Lent elugo ebe anụnwa a ga-enwe ụka n'ụtụtụ Wednesday 8:30 a.m. a ga-enwekwa na mgbede 7 p.m. so ka anyị buru ya n'obi ihe ọ pụtaziri bụ Friday niile dị n'oge Lent anụnwa a ga na-enwe Stations of the Cross ebe a wee na-ayọ young adults anyị chọrọ ndị ya na-enye eme Stations of the Cross for us. Ọ bụrụ na ị chọrọ mee ka mmadụ ozugbo tata ndị niile young adults onye ọbụla no exception ọ bụ an opportunity to, and is in English, so it's not a gamara Igbo. The young adult niile, this is an opportunity to volunteer and an opportunity to also to be able to stand and do that in public. That's one of the things you learn. In college, you take speech, and that's what it is. So this is a practice for you too. So in the young adults, this is the opportunity for you. But I know the young adult last year or this year got the way to Amon. Kai Lutekwa Maka Lentibiano and we fasting, abstinence and almsgiving. I got a India in Yobo of Lent. We call them whenever. Okay, Palumba.
onye na-akpọpụta oke ya pụtana ka afụghị anya pụtakwue ịma na ejikara im n'oji ọ dị ozuela ihe ji esi ya pụtaba abụọ ọtụtụ n'ime anyị ebe a anyị ma oge niile anyị na-ama ọkwa nne onye arapụrụ nna onye arapụrụ nne onye arapụrụ nna onye arapụrụ mana kịtazi ọkwa anyị na-amazi kịta bụ gịnịzi ọ bụzi ụmụaka anyị nefiu ihe na-abịaba ụka ebe a once in a while Ryan Ojimba ọkwa ya Ọlụmba sorry Ojimba nke ọzọ nke nwụrụ na Naịjirịa gwara m ọ rapụrụ ebe a 40 years old ọ gụrụ na UC Riverside ụmụ anyị ọtụtụ n'ime anyị na ebe a ha ncha bụ classmates so nyanwa na onwe ya Chineke wee kpọrọ ya na dịka nsi wee ghọta ọ gụchara ebe a jeri Japan rụcha ọrụ for 10 years nachigha ebe a nọrọ ebe nne ya of course anyị marụ papia mgbe ọ rapụ aka na-eme na papia rapụ 2 years after that gịnị mee kedu ihe menụ mama ya rapụkwue nya ka ọ nọzi working from home 2 weeks ago nọrọ ebe ahụ na-arụ ọrụ daa ebe ahụ ọkụ o si wee na so n'ezie onye bụ ya bụ isi ahụ kwago okwu ihe ọ bụla ya eme ebe ahụ etu onye esi were mee eya akụ ya eya ekwu na eya ebe akwa ọ bụ nke Ọlụmba nna anyị na-asị gị ndo anyị maara etu anyị si eme ka anyị beruoro onye ọbụla onye ozugbo anyị ihe metụtara n'ụzọ abụ n'ụzọ daalụ wee na-elotekwa this Saturday midnight ka a na-emekwa daylight saving time ka ọ ga-ebido so gịnị ka ọ pụtara fast forward no back yeah forward we get more time get more daylight. Yeah. Get that route to 2. This time next week, you have to get it to 3. So for where I am, emergency is to remember, you may go to bed with your eyes. So over Saturday, I know, guys, the take. Over the canon on Aquado, they are Quadoka. When I gave up Abasako, no, you're Papa, I Malia. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a hapụrụ ọtọ ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a hapụrụ ọtọ Today is the first time you are worshiping with us. Please, may you stand. Let's look at the back in front here. 2 at the back or 2 here. You are welcome here to worship with us anytime you are around. Please come back to worship with us here. Thank you very much. Ndị Karizim na-ekenekwa ndị niile bịara ụnyaahụ wee soro ha mee ihe niile ha mere ọga ọfụma ha na-ekene ya. Ọ bụrụ na agbasa ọ gbara ya aka na-abụ tata ezinụlọ ndị be aba ekobe niile na ha ya azụ anyị nri ma nwata ma okenye etu ahụ ka ọ dịkwa ezinụlọ nwatịba ndị nke kubatara nwa ha sịkwa na ha ya azụ anyị nri to ihe ọ pụtara bụ n'iru ha ka ọ na ya ahụ ka esi eme anyị were na-ayọ ana enwekwa kọmplen ebutere m na o nwere ndị ya bụ ndị bụ ụzọ jee ebe ahụ ọ bụrụ ebe a pakịrị nri na tebụl
ọ na-apaki o wee paki ba 4, 5, 6 anyị na-afụ ya oke ụnụ na-afụ ya na ọ ga ka nne ị mara sọ gị nwa na ebe a ka ihe buru nke gị ebute na onye ọbụla buru nke gị ịpụba maka ndị na-eme ihe kwadoro mmadụ one ọ bụrụ na ibu ụzọ jee ebe ahụ ị paakị bazie na ị nwere ọpọchuniti oribe echetaghị nwanne ya i were ụsọ nke gị nwa ewetara nke onye anọghị ebe a onye jee okpuru nke ya and ebe ka anyị si ayọ ụmụaka our children first before ndị okenye a na-abịa ọ bụ ka o si wee do etu a ka ọ dịkwa ndị nke onye ejekwa na nke nwa dịba aba ekobe disentị nke anyị na-ekwu anyị were ohere a wee na-ekelezi onye ọbụla niile na-enye aka n'ụlọ ụka nke ka nke ụkọchukwu kara anyị ụka tata ka anyị kọpụrụ dị n'aka daalụnụ. Good. And all the time. I just hear about boy, when the grandma, umwaka, you go to grandma, they have snacks for you. Continue to